Onolube wanda. Onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile sị nke ha na nọsụ na Igbo ka ọmala anyị mma ise. Ana m anabata anyị ọzọ taa na agba nke isii na nya bụ njem nchekwa ezinụlọ Safe Family. Dịka na-esi egwu na ya bụ njem nchekwa ezinụlọ bụ ọlụ dịle mmụ na ngị na anyị bụ ndị Igbo n'oge elugo oge anyị ga-aba n'ezinụlọ anyị dị iche iche jiji dozie ya mee ka udo na ịfụnanya mee gịnị dị ka ọganirụzụlọ oke wee bata na nya bụ njem anyị akụrụ ọgụgụ n'ife bụ ezinụlọ kwuo ka ezinụlọ Igbo si wee dị anyị ekwugo ihe mere na ezinụlọ Igbo ji wee mee gịnị ji wee ka mma karịa nke anyị na-agụta n'akwụkwọ anyị ekwugo ọghọm ahịa dị na ịpratisi family system nke anyị gụtara n'akwụkwọ maka na gịnị nkụ dị na mba na-eyere mba nne ọmanwụ ọkụla anyị maka gịnị na ihe anyị nwere bụ onwe anyị nwere nwaanyị na ndụ anyị nwere nwaanyị n'ọnwụ anyị ekwugo nke anyị ekwukwo ụzọ dị iche iche anyị ga-esi wee mee ka our own family system mee gịnị ka ochie taa azụ ya bụ na tata ihe anyị ga-akọwa maka ya bụ kedu ebe mmiri si wee bụ opi ụgbọgụrụ kedu ebe ọgbaghara ndị a na-afụ n'ezinụlọ kedu ebe o si maka na ihe kpatara ya nke a ka anyị ga-ekwu tata ndị nke anyị megolu mbụ ọ bụrụ na ị na-ebere na ya na the description box m ga-edepụta linki ị ga-eji wee nene nya bụ vidio ọ bụrụkwana na ịfụrụ vidio anụnwa na Facebook ọ bụrụ na ị chọrọ ịnene the old ones o nwere ka ọfịa ga-arụ maka na ị ya abịa chọba ya chọba nya bụ jee na our YouTube channel ebe a ka ị ga-eme gịnị ị ga-afụ the program ka o si wee gịnị o si wee line ya up maọbụ jee na the playlist ebe a ka ị ga-afụ ya n'ịga n'iru dịka si wee kwuo n'ihe anyị ga-enebe anya tata bụ ebe mmiri si wee bụ opi gbọgụrụ kedu ihe butere nsogbu niile anyị na-enwe n'ime ezinụlọ tata na nke mbụ bụ ndị ụka si wee tisaa ezinụlọ Igbo ọ kwefuru ụka anyị na-eje asị gị na enwere nnọọ otu onye na be nna gị folu ntutu taa wee sị na ịma nga n'iru otu anụ nọkịta anụnwa nke agbalị m bụ na enwere otu onye na be di m si na manya amụta nwoke na ndị ọ na-abụ ndị ime onye a eme gịnị agbanwe nwa m ndị ime onye agbanwe nwa m o wee mee m wee mee gịnị mụọ nwaanyị ị na-afụ ya nya bụ nnọlụzia ka m mee gịnị ka nsọba ndị be di m azọ enwere aka si be di m wee si na Naịjirịa wee gbafete obodo oyibo wee na-eje na-agbanwe nwa m bụ Ngozi bụ n'afọ ndị ime nwa nwoke eme ya ọ bụrụ nwaanyị na Chukwu kponyere m ụmụ nwoke mana aka a na-agbanwe ya wee mee gịnị o wee bụrụ nwaanyị nya bụ na ọ bụrụ na m bụ a stupid woman ka ha si wee chọọ ọkwa ya mụ na ndị be-edibe mee gịnị anọrụ n'okwu maka na gịnị na a na-agbanwe nwa m ịfụ n'ụzọ ndị ụka si wee jide ezinụlọ Igbo wee mee gịnị wee tisaa anya nwaanyị amụrụ nwa sị na nne di ị na-enwe nsogbu sị na otu nwanne nna gị o mee gị na ndị be unu anọrọzi na mmekọ ụmụnna gị kpọgo oku ịyara eje kue gị mmiri ịyara aṅụ onwe mitin a na-eme n'obodo ịyara pụta ị nọọla onwe gị ibido onwe gị ihe ịmazi bụ ụka maka na anya na-afụrụ gị vision na-enwere visionless vision na-enwere isi na ọdụ na-ezi gị nonsense na-ezi gị na-aga awa ya bụ na ndị ụka so n'otu nsogbu anyị nwere ha nwajitere ezinụlọ Igbo mee gịnị tisa anya mee na nwanne ji ozi anya eme gịnị afụ nwanne ya maka afụrụ ọha a ezigide gị zie gị na nne gị na-egbu gị especially ọ bụrụ na nne gị adịghị eje ụka anyị na-eje maka na ọ bụrụ na gị na nne gị na-eje otu ụka enwere kasị gị nọ nne gị na-egbu mana ifere ọ bụrụ na ịbụ nwatakịrị na-eje ụka maọbụ ịbụ di na-eje ụka nwunye gị na-eje ụka ọzọ maọbụ nna gị na-eje ọzọ anyị achọ n'otu ya ga-esi eme gịnị wee kụkonye okwu n'ezinụlọ eniri nke a nye stil ka unu na-emechi ndị ahụ ịgara n'iru mba arụ ọfọlụ gị mba ị nara anwụ ọnwụ ike ka ị nara eje mitin ụmụnna ka ị nara eri nri ụmụnna gị nyere gị ị nara eje ka ọka nwụrọ nke ị na-eme ị ka dị ndụ mba ọ bụ ọnwụ ka anyị na ha anwụ mgbe ọbụla ruru dagbum onye nke a na-ada aka nri a na-ada aka ekpe gịnị na-egbu na fọrọ ya ụka so na otu nsogbu kacha nsogbu anyị nwere
so wee tisaa ezinụlọ Igbo. Anyị na-akwalite n'ihe anyị maka na nke anyị bụ nke anyị Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. Ndị ọzọzikwa na-eme anwụ bụ ndị Nollywood. Ifọrọ ndị a nsị na Chineke ka hapụ ha. Ndị Nollywood soro otu nsogbu anyị nwere. Ndị Nollywood bụ ha atịva fim ọbụla eji Igbo family system wee na ati eji dị otu eme gịnị atọ ọnụ ya upside down. Sọsọ ihe ọjọọ esemokwu okwu na ụka ọgụ bụ ihe ga na-afụ. Nnọkọta nnọrọ njube kedu ebe ihe ndị a na-emerekwa n'ala Igbo nke ntoro. O nwere steeti na-ebiro n'ala Igbo. Ebigo m na Anambra, ebigo m na Enugu, ebigo m na Ebonyi, ebiri m na Abia steeti, ebigo m na Enugu na Imo steeti. Kedu ebe nne bifero? Kedu ebe nsogbu niile ndị anụwa ndị Nollywood anụwa na-egosi? Kedu ebe ha fụrụ ya? Ya bụ na ndị Nollywood so na gịnị otu nsogbu anyị nwere. Mana ha chee out family system nke ndị oyibo, ha eme gịnị? Ha eme ya bụrụ udo, bụrụ ịfụnanya, bụrụ lovi. Mana ha jide nke anyị eme gịnị? Ha kpụtọọ ya n'ala. Izaida na-efuru nwaanyị nwunye dị na-enili nwunye dị, nwanne dị na-enili nwanne ọgwụ, onye nke nwanne na-emele gịnị na-ejebe dibịa, nwunye dị na-ekechiri nwunye nwa ya. Witches and wizards si na nwaanyị ya atụ ime amụ nwa, nne dị na-atagbu nwa nwunye. Sọọsọ ihe ọjọọ bụ ihe ndị Nollywood na-eme gịnị na-ewepụta. Vidio anụ wetebe ogologo. Ihe ọzọ sokwa kpuo our own family system na bụkwa gịnị mgbomi, imitation. Anyị nọrọ anyị na-emiteti maka na ihe ọbụla si n'ilo bata ọ na-asha aka anyị ashak na-arụ. Ọ na-asha aka anyị ashak na-arụ. Ọ na-asha aka anyị ashak. O so wee mee gịnị wee bute nsogbu. Ihe ọzọ bụkwa gịnị mmadụ ime onwe selfishness. Ọtụmadụ n'ebe anyị bụ ụmụ nwaanyị nọ. Mana mma blame anyị. Ihe mere ji blame anyị bụ na maka gịnị anyị na practice ihe anyị mere gịnị ihe anyị fụrụ. Ihe anyị fụrụ abụrụkwa na anyị fụrụ ya n'anya, no ihe anyị mere gịnị ihe anyị netere na film. Ma ọ bụ na anyị na practice ihe mere gịnị ihe a gwara anyị. Just like otu anụwa kịta a na-agwa m na ndị be di m na-eme gịnị na-agbanwe nwa m, mgbụrụzie nwaanyị iberibe mme gịnị nsọbazie ụmụnne di m. Nya bụ na nnazie ụlọ kịta mmadụ ebe ka ha mee gịnị ka ha bata be m maka gịnị na ha chọrọ gịnị ọdịda m. Maka na anyị bụ ụmụ nwaanyị bụ ejenti ha na-eme gịnị ha na-eyuzu wee na-destroy homes. Adaezike bụ ụmụ nwoke dozie ada anakọtasị nwoke na otu onye be nwunye gị na-achụ gị mba. Ọsọsọ anyị bụ ụmụ nwaanyị maka na ha ma na anyị mere gịnị na uche ụfọdụ ụmụ nwaanyị fọcha, ụfọdụ enwechara uche obele ihe mee gịnị etu n'ofa mee fa ejiri fa alụgba ọlụ ọjọọ fa wọkụba negatively against their own family. Ọnyanwa melie ka m kwụsị ebe anụnwa anyị ga-ebidozi wee kwupụtabezie nsogbu dị iche iche anyị nwegasịrị n'ezinụlọ. Ngwanụ Igbo nwe m ọba ka anyị ga-akwụsị. Ọ ga-adịkwanụ mgbe ọzọ oge na-adịghị anya oge ga-ewepụtakwala unu ya bụ njem nchekwa ezinụlọ. Nọdụnụ mma, ọ ka bụkwa dụnụ nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo nwe m ka ọ dịkwanụ mgbe ọzọ. Nọdụnụ mma ka emesịa.